ụwa badarịla ọrụ ụzọ tinye tụpa ịgawa ije onye ugwu ezi bịadebe karịa nwayọ onye iro ezuwagobe ịtụ ụka obere ya sị na ị ga-anwụ na ke ga-anwụ na abịara n'ọzọ ọrụ okwu bekee onye kpọrọ ya
onye tụrụ ime Jobois. Ajụ eriwu ajụ ahụ Talisman onye ogologo fada nna m ukwu nwoke ka nwanyị mma fada Talisman nwoke ka nwanyị mma onye igwe onye oke nkụ dọkịta our big uncle our big uncle fada ka nna m Talisman Talisman abụbadiri bụ onye dụrụ ya ihe nwaanyị adịrịrị bụ onye dụrụ ya ime jọbego mama m boluru jamiri bakuru dị na mma dịle nke seti iribudu njagide tinye nkele Shamalachi Gomuleshi Bakamolu Chingia Kamogu Ndigria Adekwa Geswa Bra
bra. Eyiri ikpe ejijara. Ugbu a dịkwa ka ele ga-efe ala ya. Ụmụ nwaanyị dịkwa ka eyiye bra. Akari ha n'elu. Anya na-akụ gbọrọgbọdọ mgbọrọgbọdọ nkwa. Mmadụ wasị ihe ka ọgọ uwe eyiyi n'ebe akwa. Ala akọ ha na-aba maka uwe eyiyi n'ebe akwa. Ala akọ ha na-aba uwe eyiyi n'ebe akwa. Ala akọ ọrụ bụ mgbe uwe eyiyi n'ebe akwa. Eyi pati ndị hazi uwe n'ebe akwa. Eyi pati hazi uwe n'ebe akwa. Asụmadụ ime ibe akwa ọrụ ọgwụgwọ n'ebe akwa. Mama lese mala kishi maka mo ko shipu kala ke ni de mo ku dikiri mo di da ga ti de ke awala mo e baba ala mo ye me se easy, you pay back. He's a man who let it go to the number. Every day let it go to the number. What did she do? He's a man who let it go to the number. Every day let it go to the number. August here, here be the continent. Easter here, here be the continent. Valentine here, here be the continent. December here, every day let it go to the bamba. Every day let it go to the bamba. One from December. My brother, Oga Adrenalemma. My brother, Eshuka. How to ship? Oga Seru, every day he goes to the bamba. Every day he goes to the bamba. Michael Jackson, I got one of the guy. Why are you not with that cookie? Michael Jackson. Enter to Michael Jackson and one of them knock at the door. Who come out as a Yahweh spirit? I'm with the spirit. August every day he goes to the bamba. Every day he goes to the bamba. Easter here, every day he goes to the August here, every day he goes to the Valentine here, every day he goes to the Easter every day he goes to the bamba. Every day he goes to the bamba. Go to the left. December every day he goes to the bamba. Every day he goes to the bamba. I am going to show you the car. We are in the room. I shall worship on state, but I'm a state. You have a new one. Ale, I'm going to area. That's what I'm working on. Everybody is on my view. I'm on the side of the room. You are going to control you. You are going to buy your Walaka, you come and touch on Wala. Look at that. You shoot that. I have not never more. Isaria, every day good. August, every day good. December, every day good to the Bamba. Every day good to the Bamba. On the La Palabra.
baba. December ruele ebidole ikotile baba. Ebidole ikotile baba. Owere nga nnọgbu o, owere nga nnọgbu o, owere nga ndị adakụ egwu, owere ebe ndị adakụ egwu, nwokorobịa na-amali elu, na-awụli elu, na-efeli elu, mmadụ ya iwu n'ihe odoe. Ịbara koko, ịbara tari. Owere nga nnọgbu o, owere nga nnọgbu o, owere nga ndị adakụ egwu, owere ebe ndị adakụ egwu, nwokorobịa na-amali elu, na-awụli elu, na-efeli elu, mmadụ ya iwu n'ihe odoe. Ịbara koko, ịbara tari. Ale ndị egufe nwere n'ụwa, Ọ afọrọ ndị buru mmiri. ọ na-aṅụ ndị chọọchị. Ndị egufe ala ọgbọrọ, Ọ afọrọ ndị buru ndị mmiri. egufe nwere n'ụwa, Ọ afọrọ ndị buru ndị mmiri. egufe ala ọgbọrọ, Ọ afọrọ ndị buru ndị mmiri. egufe nwere n'ụwa, Ọ afọrọ ndị buru ndị mmiri. egufe ala ọgbọrọ, Ọ afọrọ ndị buru ndị mmiri. egufe nwere n'ụwa, Ọ afọrọ ndị buru ndị mmiri. egufe ala ọgbọrọ, Ọ afọrọ ndị ndị buru mmiri. egufe nwere n'ụwa. Ọ afọrọ ndị buru mmiri. Ọ dịghị onye nọrọ mmiri, ọ ga-awụzi ọkụlụs. Ọ dịghị onye nọrọ mmiri, ọ ga-awụzi ọkụlụs. Ọ dịghị onye nọrọ mmiri, ọ ga-awụzi ọkụlụs. Ale. Ọ dịghị onye nọrọ mmiri, ọ ga-awụzi ọkụlụs. Mama lo se mo lo si baka ma mi lo ji dudu iye gbogbo si gàgàgà. Aga m ekwu sọmụ ya o, ama m so onye mkpọrọ egwu onye okwu o, ịmakwa m na-akọ onye ọzọ. Onye okwu na-abanye ọzọ. Oke nwa ọfụ. Ekelere m oke nwa ọfụ. Oke nwa ọfụ na ọ ga-adịrị ya mma. Oke nwa ọfụ. Oke nwa bịa ọkụ ọma na-ekele m. Oke nwa ọfụ. Oke nwa. Oke nwa e. Oke nwa n'ịkara aka, oke nwa n'ikebi. Oke nwa ego gị dịkwa n'it, ego gị dịkwa ọnwụọ. Ọkwa n'it ka ị na-atawo, n'iti. Nkịta adịghị mmadụ ka iche na nkịta pụọ ma. Egbe ebighị mmadụ ka iche na egbe nche. Egbe gọọmenti o nwere ka ọ na-echekwu. Egbe gọọmenti o nwere ka ọ na-echaba. Egbe gọọmenti o nwere ka ọ na-echara. Ị gara nga gọọmenti gbara egbe mbụ. Gọọmenti na-agba egbe ka ị gara n'ụkwụ ya na-ekwu eje kọzi ya nwere egbe nteche ma ị gara anọ kọọ yerula nkwe 20 minutes ga anọ kọkọ ọbụla oke nwa ofu oke nwa ị ga-adị agara m n'ụlọ bigi mmadụ mgbe oyi ụra bigi mmadụ na-ekwo ụra bigi mmadụ na ichela ụra pụọ mmadụ ụmụaka lakiri nne ha kara nna mụrụ ha mụ maka ọrụ na akụkọ mmegbu adịghị onye ọ dị mma n'ahụ ọkụ lakụ egwu ọkụ nwa mama ịhụrụ ọkụ alakụ egwu kere ndụ kere nka ndị ọcha ji alaike egwu ụmụaka ji alaike egwu ma onye ukwu ji alaike egwu ibili nne na nna ji alọfụ egwu yahoo owu ihe arụrụ arụ ndị ọcha mere ya ere bụrụ yahoo uwe owu onye zuru ezu ndị ọcha mere ya eme bụrụ ịhụrụ ihe a imeghe taa yahoo a obirori taa ọ ndị ọcha biri orie ndị ọcha zụgara ya oyi zụgara ya oyi ụka anaghị ala anyị abịa mata ihe ndị ọcha ji aghụghọ
guy. Yes. EFCC afọ ụmụ okorobịa o afọ ụmụ guy. Ya ahụ ọgwụ onye zuru ezu. Ndị ọcha mere ya emeburu. Wayo niile ndị ọcha gburu anyị. Ọ bịaziri ebe atụ senda. Ashị niile ndị ọcha tụrụ anyị. Ọ bịaziri ebe atụ senda. Wayo niile ndị ọcha gburu anyị. Ọ bịaziri ebe atụ senda. Agara m n'oge mbụ ahụ mgbe ụwa bidoro ịmasị mgbe ụwa bidoro ndị ọcha bịara ala anyị ndị Hausa gbara anyị ịrụ ọrụ ndị nọrọ mgbe ha adịghị otu gbara akwụkwọ ndị ọcha egburu anyị ya pụla Baịbụl egburu anyị ogbogbo akwụkwọ nke a kpọrọ Baịbụl na English asị ndị nọ mgbe ha adịghị otu mara akwụkwọ adịghị otu ka e mara akwụkwọ ha ewere anya gbuwele ogologo akwụkwọ ndị ọcha garakwari n'okpuru na-akpa agbara anyị wayo ebidoghị taa uru oyi niile ndị a zụrụ obidoghị taa ọ ndị ọcha bụ ụzọ zụọ anyị oyi wayo niile ndị ya kwuru egbuo ihe niile e nwere ọzọ yahoo nwa onweghị yahoo ndị ọcha bụ ụzọ zụọ anyị oyi yahoo onwe ihe zuru ezu Ndị ọcha mere ya emeburu. yahoo onwe ihe arụ Ndị ọcha mere ya yahoo onwe ihe zuru ezu Ndị ọcha mere ya emeburu. wayo niile ndị ọcha kwuru anyị Ọ bịaziri ebe atụ senda. aga m egwu somewhere o amamso onye nkọrọ egwu onye ogburu ịmakwa m na-akọ onye ọzọ Onye ogbu na-agbanye ụzọ. adịghị ndara ya hụ nkwụ nwaanyị agwụla eti echi ebe ochi were maikrofon nye onye ogbu n'okele ndị mmadụ ndị bịara ya nkwụ nwaanyị onye ogbu ga hịọrọ maịk ịma ihe onye ogbu mere onye ogbu adọrọ akala ara dọrọ akala ọrụ ndị mmadụ achị ya ama m na onye ogbu so na-esi